Igbo enwerozi okenye. Peter Obi afụ nke o si akwụghalị ka onye enweghọ mmadụ. O wee bụ na ndị Igbo na-ere nwanne ha tenkubo. Ndị be anyị wee na-amụ nwanne ha amụ. Ihe ọ na-eme mbụ atụ eze n'ukpo. A na-akpọ ya ọzọ Igbo ndụ. Mgbe nekata anya ifele na-eme m. Atụ eze n'ukpo na kwesịrị ịbụ father for all. Father for all. Mana today, ife afọ anyị na-eche abụrụ ife anyị na-enweta. I greet to my lovely fans and friends. Ọkwa ezi ikuku. Chai. Igbo enwerozi okenye. Igbo enwerozi onye ndu. Ị makwa enekatalụ mụ Peter Obi ụnyaahụ oge ha galụ this NDC. Afụ nke o si akwụghalị ka onye enweghọ mmadụ. O wee bụ na ndị Igbo na-ere nwanne ha tenkubo. O nwezi ihe onye Igbo nwere ike ịnọkọta si Peter Obi nwa mbịa ka ndụ ọgọ ọdụ, nwa mbịa ka emenye otu ka ọ dịla anyị na mma. Ndị be anyị wee na-amụ nwanne ha amụ. Kedu ebe m na-aga? Enekatalụ m ihe ọ na-eme mbụ atụ eze n'ukpo. A na-akpọ ya ọzọ Igbo ndụ. Mgbe nekata anya ifele na-eme m. Atụ eze n'ukpo na kwesịrị ịbụ father for all. Father for all. Mana today, ife afọ anyị na-eche abụrụ ife anyị na-enweta. Ọ na-atụ m alịlị. O kwesịrị ịbụ ya na ka anyị ga na-ajụrụ ese si ya papa kee nke anyị ga-eme ka ọ dịla anyị na mma. Mana iwe ọchịgodo oge izizi ọ gwara anyị wee sị na Buhari bụ onye anyị ga-atụla akwụkwọ na ọchị si ha na mbụ Buhari n'oge were ọchị nye ndị Igbo. Anyị wee si oke anyị sobe Buhari. Kedu ihe Buhari mere anyị? Ha chịsịa Buhari pịawa anyị azụ. The same our father anyị kwesịrị inye respect. Enweghị ihe ọ gwara anyị ọzọ. Next mkpam osobe Tinubu. The same thing o kwulu mgbe Tinubu mgbe ọchị mbụ Buhari okwukwe ya ọzọkwa sị na ọkwa Tinubu ga-achịsịa nye ndị Igbo. My people, osisi ọ na-adụ nwata ndụ na-abụ n'anya. Ọkwa ihe a mere tata Peter Obi ji wee na-azọ ka anyị fụ na anyị nwere oke. O wee bụ na o nweghị onye Igbo bụ ndị okenye anyị na-abairi ya aja n'ukwu. Alịrị egbue m. Ọ bụrụ mgbe ọnụ ya mbụ Mbasilike ama echifa elesi ekwu emefa ọdụmegwu ojukwu fa ndị ghọtalụ ugwu Igbo balụ ụdị ife ama ndị na-eme. A ga-enweli iwe ga-asị ya bịa ka anyị mee nye otu na ọ ga-aba pụta na pati nke a baa na nke a nọdụ na nke a ka anyị zọọ. Instead ha na-eme na-abụ ụmụnne anyị niile bụ ndị Igbo jikọrọ aka wee hapụ Peter Obi o wee na-amaghalị ka ọsa. Ọ gbara jee ebe a akpa esod, ọ gbara jee ebe a agba estod, ọ gbara jee ebe a amụ ya amụ. In fact now ha na-amụzi anyị nwa bụ ndị yutu amụ ka anyị felụa. Ige okwu okwulu ụnyaahụ mbụ Atiku nwanne fụ na ndị Igbo na-ere anyị tenkubo. Kedu ife okwulu? Ọ sị na ya ga-azọ. In fact lay youth challenge mana ya dị sure that he must win the ticket. Okwu mkpali. O nwezi ihe okenye ga-agbanwe ya okwu. Mana ọ bụrụ na mgbe anyị nwere okenye bụ okenye ị ga-afụ ofu onye okenye okpo si Atiku pụta ka ụmụaka ya gaa. Mana today all the whole Igbo elders and all the whole Igbo politicians na-achọzi ego. Ọkwa na ha nọ na politics for many years. Atọ eze anọgo na politics from the time of Babangida bụ ezi oyi luo tata ọ ka nọ ebe anwa. Ọ ha bụ ndị kwesịrị na-ajụlụ ese na-asị papa kee nke anyị ga-eme ka ọ dị mma. Today now they are nowhere to be found. Nekata Peter Obi nyaa nekata nne ya ana m afụ obi efu na ụkwa a na-apị mkpụrụ adịrị ya. Ụkwa a na-apị mkpụrụ adịrị ya. Since esi meme ihe ọchịchị na Nigeria, ihe a bụ first time anyị nwere somebody almost everybody mere accept
ọ bụrụzie our elders jizi akpịli ego na-agbazi ya mmiri. In fact, onwere ihe onye bụ elder n'ala Igbo taa believe na Peter Obi. Gịnị bụ ya? When corruption rules, onweghị ga-achọ ka e were take example.